nya wee kpọta di wee sị na nnekwe n'ihe afọ si di wee kwụrụ ọtọ wee gbaka wee bido wee baba wee kpọba ndị be ha niile n'obodo afọ ndị Abakaliki niile n'obodo afọ wee kpọba ha wee sị ha na nnekwe ihe nwaanyị abụlie na nnekwe ihe nwaanyị abụlie sị m ndị be ha niile wee kwụrụ ọtọ wee kpe ya asị wee sị ọchọchọ ihe ọ ga-ebo die ọ bụrụ na ọ na-adakpo nwatakịrị 9 years onwedo onye chọrọ ịma ka a fine ya out ma ọ ka a jụọ nwatakịrị ma ọ bụ eziokwu maka na di ebochili ọnụ hands down ịghọtago ọsị m akwanya bel n'ọsọsọ nwaanyị afọ ya kọrọ onye ma the real truth ndị bụ ọkwanya nne ka nke a mesịalụ ndị be ha wee kpọsị anya asị ndị Abakaliki bisi bụ ndị befa nọ around kpọsị anya asị mgbafọ na ya amụgo nwa ya nwaanyị afọ bụkwuzi ọya obele na-aja ọcha ya na-enetie ya na ya na-abọ na-aṅụ ọgwụ di eje n'ụlọ ọgwụ ọjụ anyị akpọke ndị edie maka na oke emere ego n'isi na ife a bụ na yi ezi ya na ya na-abọ bikolo o nwere ụgwọ kwụrụ n'isi mana ọ die ka ọ bụ ya si from frying pan wee dagbuzie n'ime demen so kwale ya wee dị ime ọzọ mana before ya dị ime ka o sebeli bongi sebe ya wee jekwakwa ndị nọọsụ wee sị ya na fa ga-enye ya ọgwụ ga-enyeli ya aka agwa enye ya ọgwụ ya na-aṅụ na mgbe di ya maala na ya na-aṅụ ọgwụ na ọ sị ya na onwe ihe mere nwa ya maka na ọ sị na o nwere HIV nwa na ife a ga-eme ya ma ndụsị mma na mgbe ụfọdụ nwaanyị anya na ha na-abọbi nọọsụ bi n'akụkụ befa chijibe ọkpọ ọnya nye ya ọgwụ ya ṅụọ maka na ya dobie n'ụlọ di efe ọbụla nsogbu ụna afụnugo ife ka ọ dị otu a ụna afụnugo ife na ibu ọya ejo na-ema ngwọ dị ọya jukwuo na nwaanyị gị na ya na-abọbi ama ngwọ dị ọya ọ sị m na ụmụ na-atọ ka ya ji na nwoke na-abọ n'ofu nwaanyị na ụmụ nwoke na-abọ ọdụcha free na ọsọsọ nke nwaanyị afọ bụ ihe nwere ọya obiri na-aja ọcha duto na ya ka amarọ maka ya na ya mụrụ netin gbasara ọya obiri na-aja ọcha until dọkịta wee gwa ya akwa ifugo na ụmụaka na-abụ afọ the safe hai Chineke na akụkọ nke etu si akọkwa esef ọsịmọntala one day ya wee jebe afịa wee jegote ife ya chọrọ igote na-abata na nnekwe die n'edumede nwa afọ dị 9 years ya bakta akụkọ anyị na-akọva ya wee tie o wee kunyite cheletara ọzọ ya ihe sekpụla na chinye aka ya ọbịa biko si ya biko ya gbaghalị ya biko ya gbaghalị ya wee si ya ịmaala aka ji ime mụ ịmaala maka na ihe ya na-agwa m ihe a bụ na ndị be ha kpọsịalị asị ya na-aga asịfụrụ ka ọdụ ka ife nkịta tasịala gbọọ mana fa mara na ya nwere ọya ndị mmadụ na-asụ ya asọ na-akpụ ya ọnụ si ọkwa nke si na di na-emede ya na ya na-abọbi si ọkwa na ya wee sị mba ya wee tụtụrụ fonu kpọọ nwanne nwoke wee bịa wee tikete wee si ya so naturally na ị na-eme ife a wee kpọọ nwaanyị ụdị ogbe ịkpọrọ ya hai mba na sọsọ ntị ama nne ya na imere alụ wee sị na ya ga-akpọ ndị be ha na-abụ ka Fabia nọlụ witness maka echi wee kpọkwa mmadụ na-abụ ọzọ ha wee bịa ha wee si ya nwaanyị na try kakwa maka na ọ bụrụ na ọ kpọrọ eke ma ọ na otibelu mkpọ ndị mmadụ gbata na eke kala ịkpọrọ ya maka ụnụ ma ihe ọ na-eme abiu na ife ọ na-eme nwa afọ so ha wee jụbanya nwaanyị wee sị kedu ife ọ chọrọ ya wee sị ha na o nwere ife achọ na-abụghị na ya chọrọzi nwa afọ famali fefa ga-eme dị nwa fame fa wee kpọpụ dị nwa ife fa na di ya ejeteziri na ya mụrụ nke afọ bụ nọmba 1 nwaanyị afọ ọ na-esogheli ya na fa na-abọbi na ife ya kịta na ọ mikpọgo maka dị ọya abatago di ya hapụ gị mana ọ ka na-achọrọ ya nwa ego maka na o nwere one day ya na-ayọ dị ego na-asị anyị ego ka ya wee sie nri ọsị na ego adọrọ dị ụmụanụ gbapụtasị abiko nye anyị nye ego ka ya wee gote ife a ji eme ihe a dị etinye aka na akpa wele ego nye ya wee malite nke a na-ahụkọ chako wee sị ya kedu ife ị na-eme ife a n'ụwakwa ego isi na ọdọrọ si o wee tụtụ onye ụlọ tụtụrụ ya ife a mana kịta na ọhapụgo dị ụmụanụ bikọsi dị ọya ejide gị adịna dị ụmụanụ amụrụ dị ife na-eme ya ọ bụrụ ọtọ si n'ike taa arụ kpọọ nkụ
na-ebugheri dị ọya tu. Ọ sị m nne ai Chineke. Ọ sị m nne ọkwanị ahụ ya agbaghakwala ya, kedu ife a ga-emekwe nye nwee choice, nye nwere choice. Ọ sị m mana ihe bụ nsogbu bụ na ọgwụ afọ ya na nwa ya na-aṅụ na-agụ agụrụ nne, mana this man bụ once ka ọ na-enyefe nne ide once, sọsọ nne abalị ka fa na-eli, onwe nke fọ n'ụtụtụ ha elitọ, ọ bụkwa na o nwere nke fọ ọnụ then that's it. Na ọ ma nkwekwe ka ego dị ya n'aka o, na ọ ma nkwe ekwu ka ya mee gịnị ka ya nwee ife a na-alụ, na ife a na-eme bụ oje ga-ediri jawalụ ya eje na-akụ aka n'ụzọ na-ayọ ndị mmadụ nwere akwa ha nwere ya ga-asụ, ya sụsịala fa akwa fa na-enye ya ego ya wee na-eli nne. Na ife ya na-eme kịta ka a na-agwa anyị ha. Olu one day adị ya nwaanyị duto nne ọ nara eriwe nwa ihe anụnwa ihe ọdụdọ wee dọbịa ya wee bulie wee jepụ n'ọgwụ ya na-enyekwe nwa ala mgbe ya na-agwa anyị ha ma ọkwana ya. Ọ sị m duto na Ghana na fa na-akwela ụmụaka ugwu ha wee nalị ya nwa wee gwọba nwa gwọsịa nwa wee sị a kedu die ya kpọ onye ọsị ya kpọkwana ya fa na adị abịa ya kpọli ya gbogocha kpọli ya gbedecha ha wee sị na ha nwa nọgolo na steady condition mana fa chọrọ ifu die ya wee nọ n'ebe afọ na-akpa ya na-akwadozi ka ya welu nọmba dị enye efe ka fa jiziela aka fa kpọba the guy. One woman onye Naija nọ di ya wee sị anyị emekwana eme na ọ malụ na di ya agbụrụ mmadụ ya emenie na ife ọ ga-eme bụ ya kwafa na di ya nọrọ n'obodo na ọnya bụ na fa ga-enyeli aka treat enwe ya for free, if not ya wee sị ha na mami ya nwụrụ na ọ nọrọ dịrị n'obodo ya wee sị asị ha wee treat be enwe ya treat sie kafa treat sie enwe ya na o nwelu ndị bịakwanụ nye enwe obele ego ya ji wee nataba wee kpọrọ nwa ya wee nata ka na nata na nnekwe dị ọsị ya ọ maka ihe a ka ọ na-akpọli ya. In fact na kafa jebela ụlọ ọgwụ na ọ dụrụ ya ka ọfa na-abọchigete azụ mana fa na-abọchigete maka na ọ maara na nwa afọ nwere nsogbu. For that o nwere ife gbasara nwa afọ ọ dị interested na ife ọ dị interested na ya bụ dị ọkpali ya maka na the guy ya amaka akwụkwọ, the small boy ya amaka akwụkwọ ịghọtago ya na nke nwoke nke ọzọ which bụ ndị dị free, mana nyanwa na nwa ya nke nwaanyị na o nwere ife o ji ha eme na ihe ọ na-ekpe ekpele bụ etufa na abọsi ya apụ na ndụ ya. Na o wee bọsị ya nọ nwa woman dukwelu nwa 13 years bịa si na ya bịala ichi dị ewone ya hapụrụ ya nwa ya na sisi ya na nwa na-akwụ ka nwa anụnwa jere emezi anything na school. Ọ sị bụ mana mgbe nke maid afọ mesi nọ mgbe afụfụ ya nọ wee bido n'ebe afọ ka nwoke a nọ wee gha ya wee jụzie anya ịmara ihe ka na-ajụlụ ekwensu na ọlụ ya na etutie na nlafie niile na-etu afọ ka nwoke si wee jụọ na o nwere ife a na-eme dị nwoke mma. Ịghọtago anọgidesi iwe wogide ya wee naba ya na kpọrọ ụmụ ya wee na ka analụ be nne ya for the first time because na o nwere onye amaara ya mụrụ nne ya mụrụ nne ya. So ndị mmadụ bịaza na-asị a na ọkwa na onye bụ nwanne gị onye nke bụrụ nwanna gị. Ọ sị m nne n'ike kwụọla ọtọ gwa ya